biko yọọlụ m ife niile bụ ụmụ nwanyị hapụrụ di ha biko ka ha gbaghara m. Yọọlụ m ihe niile wepụtelu dia case na online ka fa gbaghara m. Maka na etu unu fụrụ mụ na enyi m nwanyị, anyị so na ndị na-abụọ ga-abụ ikwutere okwu ịhapụ di gị anyị a na-adọ gị na anyị nwesịrị like 6 fake faji wele eso onye ọbụla sị na ọ hapụrụ di. Ife sakwalụ gị di gị ma egi o na fa chọrọ ịma maka gịnị na fa anụbe di o na fa nọ school na imagine how sweet their marriage ga-adị. Ọ sị m nne na nwaanyị ahapụ die na ifu nkafa na-adụ ya vam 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 ntigbu onwe m na mkpu na o nwere ifefe ama ngwa ya ọsọkwa gị si na eti gị ife na emela nke a na emere ibie ọgbasa ada ha na ifefe nọ na prepare how to enjoy their marriage. Sị m nne si gbaghalị ya o si gbaghalị ya na enyi ya nwaanyị na fakwupele ọnụ ya gbara ma maka etinye si fasi eso ndị wepụtelu nsogbu ha na online. Ọ sị na ọ bụrụ na page mostly even before mbido na fa do against it. Ịmagonu two friends believe so much in marriage. Ha wee gụba akwụkwọ gụsịa wepụta then nyanwa bụ ihe na-akọlụ m ihe a na wee bulu ụzọ fudi. In fact, ni a ga-asị kene na ya na-ekpebu ekpere mgbe ụwa ka ya bụrụ enyi ya nwaanyị ụzọ nụọ di. So nya wee fudi this man ya na ya na-agba wee kwugide kwusie na ya believe so much in marriage o. Ya wee soli ya wee naba a na-ekwunye adị ime o. Asị m nne o na ya mụrụ nwa di gbanwee. Sị m this man na ọ chọrọ ịma ma mmadụ nọ n'ụlọ na ọ chọrọ ịma ma mmadụ anọrọ n'ụlọ na n'ihe sọrọ anya kwuo is nothing to the husband. Like na ya bụ nnọọ onye ọ kpọtara ka ọ bịa mụọlị ya nwa na opinion ya matara na suggestion ya matara. In fact na o nwere ife gbatara about her. Ọ da agwa anything, ọ da kalisi anything. Even na die believe that na ya bụ nwoke nya i nwere right nya ga-eji gwa gị bịa na eje. That is how bad it is. Like okunye ojewale mgbe o ji si ọbata gbasara ya. Like i nwere right ịjụ ya ebia na eje. No, how bad odo. Nya na-edi ha. Nya na-edi ha. See, what is going on? Nya gbakwa nkịtị na ya mara ife a ga-eme. Olu one day. Asi m na ya chọrọ ịkọ too much. Nya just chọk ya drop ola anyị few points ife melien. Olu one day. Nya si etu n'ọlụ nnọọ. Di ekpolu ụmụ okolobịa na-atọ bata. Si ha je cheta alụfa mmanya. Nyekene si efe o. Je cheta alụfa mmanya. Na ọ gwara ọkwa ya na fa na-abịa o. Na o nwere ka o si wee gwa ya. Na edo surprise. Ịghọta na ịgbagodo ụdị ha anwa. Ya na agbagharị gbalụgbede nke nwa nke nna asị na agụụ na-aga ya meteli Indomie. Nke nna asị na nna na-eme ya meteli magolo ihe anụnwa. Anọgidezie ka fa lisiele Indomie. Ofuke phone ya ring ya. O wee pike the phone. Wee na-asị ya nwa kedu. O wee sị ya na ya nọkwa na ebe dị otu ma ọ ga-abịa ka ha fọ ha. Nya wee sị ya ọsọsọ gị sị ya mba na enyi nke ọzọ sokwe. Ịghọtara na ọ sị oke ka ebe fa na ọgwụ ya ọ sị oke na fa na-abịa. O wee kọtụọ fonu na ya na-anụ ife na-eme n'ondo na fa nọrọkwa o ya nọ na kitchen na-anụ ife niile ha na-ekwu maka na ha nọ na dining. So nke ọzọ wee sị ya ọnwa gị ọsị ya nna ka aje taa nwa bifo nya anakwube madam. Abịa ga na nke ọzọ sị anọ ife arụ ya n'ide na ka fa je tagodo nwa bifo ha anakwube madam. Ihe a ka ha kwuo sị ya nna pinọpinọ nwa gị nke ahụ ịmagolo fe amaba njakịrị kọba ka fa si ata nwa all distance na-achị ọchị na-akọ ịmagonu ya mụrụ ma fa lofulu onwe fe o ya da na ozugbo fa chetara ebe fa nọ fa wee sị ka ha pụba o. Ọ sị m na di ya bịara dịsị ya ka ya bịa na di ya bịara dịsị ya na ya na-abịakwa usoro ha chiliki nzawo. Asị m na mana this man nọgidere ọ na-akụ 11:30 ya na-echi ya maka na iwu na-ewozi niile o kwerezi odidi. O wee jesie wee bata ya wee sị ya ka ezike isire wee gwa m na ndị ya abịa fa wee bịa be m otu na ị kwesịrị ịkpọ m na fonu gwa m na friends gị ga-abịa then dozielu ha ụlọ dozielu ha sielu ha nri unlike itake him on a ways like this no nwee ka ọdụ. Ọ sị kedu onye ọ na-agwa anya sị ka ihe imili na ọgị ka ya na-agwa n'ụtụtụ onye ọla chai kịlịkịlị stapụ ọnya n'anya
na-esi etu ụda apado ntị ya n'aka. Ọ sị onye ka ọ bụ, who are you? Kedu onye ịbụ ịjụ m ebe m na-eje nke iji bụrụ onye mụrụ gị, ebe ka isi, who are you? Ị na-enye m nri, egwu ada atọ gị, makwa na nwaanyị ka ị bụ. Ị na-ajụ m ebe m na-eje, ị na-enye m nri ka ọ m na-enye gị nri? Ke right ị nwere, onye nyere gị the right? Ọ sị m nna akwụ ya ahụ nya wee gbaga n'ụlọ wee jebebe akwa besie akwa wee welu phone wee kpee enyi nwaanyị. Ọ sị m nne na ịmagolu, they talk about it always, they discuss about the same thing. Ya na-agwakwa ya na-asị ya na ihe abụrọkwa ihe nya bagenu na this man bụ ọma ngwa ya ya ekwọsị na enwere right na emere nna na emere ibe na makwa na-etu ka marriage si adọ na ihe ha na-awọchi na film dịkwa different from ihe ha na-afụ na reality nya fe ha na-afụ life na. Sị m ya wee kọbalị ya sị ya na ọmakwa anya ọla o, na ọmakwa anya ọla, kedu ife a ga-eme kịta? Ọnya ji ebulu ketụlụ kụọ anya, kedu ife a ga-eme? Nya ga-egwekwa ihe niile mana nkwa ife ka ya na nwe gafụ wee sị ya biko nya apụtakwa na be die kama nya kpọọ ndị be ha ka ọ gwa ndị be ha. Nya wee sị oke, nya wee welu fonu wee kpọọ mami ya na papi ya wee kọbalụ ha kọsịala ha. So mami ya na papi ya wee mee nye invite. Nya kọrọ ha so many things megolo no before. So wa wee mee nye invite wee caution bịa caution si anya o wee nata. Wee sị ya na egwu ada atụ ya, egwu ada atụ ya, o je kọlụ nne na nne ya about marriage fa. Ya ka emesi ya ka ekwu na kịta na ya nwe project ya ji n'aka na ọ bụrụ na ya finish that project na ọ ga-agwụ ya onye gwala ya nu chizili enu ije gwa nne na nne ya na ya kọrịọla. Ya chekwe na egwuregwu ya sisizie nne ya eme ekwenele. Na esi ebosi izizi, si ebosi ịtọ, si ebosi ịnọ, ya ebidozie ya ndọba nri oje si bata ọkadola ebe afọ. Ọ batazie anya ejeburu ewunye na garbage. Mama m na-aghọta na ya eme ebosi izizi mee nye ebosi bụ welu ụbọchị nke ịtọ wee bata. Ozugbo ọ na-abata ya ebukwelu dị nri ka a si ebulu o na-abazi na kitchen. Ọ sị m ya na ebeche plantain fa ga-eghe n'abalị afọ ịghọta na. So ya buru bata maka ya atụ ya ka ọ ga-eme mkpọtụ ka o doo onye anya nọ na garbage ka atụrụ ya. Ya wee tụọ onye magoro ọ daa kpocham ka o si ada. Ya mara na die na-esi n'azụ. Nne n'ife anọzikwa abụọ etu ka isi etufu nne na be nna gị. Ya mgbe ya nkịtị. Ọ sị ya by the way, onye nyelu gị the guts ijebe nne m na nna m sịfa na mmalụ ka ọla ka ọlụfa ka anyị si ebi ya. Ya mgbe ya nkịtị. Ọ sị ya ọ nne m na nna m na-anụ gị ka ọmụnwa na-anụ gị. Ya mgbe ya nkịtị. O wee sị ya so n'iwalugo anya to the point of a report ma ụjọ ada atụ gị. Ya mgbe ya nkịtị na akọtụ plantain ya na akọtụ. Ọ sị ya so nọ nkịta be gị na-agbọ, ọ nkịta be gị na-agbọ. Ya na-esi etu ka a wee nyite isi ịmago onu na-enye anya azịrị ịmago na ọjụgote gị enye ka a ga-aza. Chim n'onu ya o, chim n'onu ya ka o si etu ụtọ die wee push onye da wee tọkiri die na-akpịrị na-achọ ka ọ tọgbuo onye. Ọ sị m nne ihe ahụ sigo na afụ nụrụ ụdị ihe dị otu. Ihe a bụ the first time ya na-afụ ụdị ihe dị otu. Ya na-achọzi ọnwụ na ya na-ekwu okwu ya na-akụ ya aka ọchọ dị ma ya wee melụ mma afọ ya ji welu ebe plantain efa tụrapụ mma. Sị m nne na ofu sọrọ ya n'aka etu ofu sụọ anya etu o wee rapụ ya ọbala ebe niile ya nwakwụ sef ya kụjasi etu okwodo na-enie